The young bullet. The young bullet Udogu. Young bullet Udogu. Udogu na matoto banye. Udogu na matoto tulumele. Arụsisi gwa matoto banye. Alụchi obuchilezi na n'ụzụ ha kwa m. Udogwu biko na-ekenere ngeke n'ọnụ. Udogwu ike agwụ m na mmanwụ. Ike agwụ m na Udogwu nya ka nji akwarịrị akwajere nne mụrụ m. Ike agwụ m na mmanwụ. Mkpọbụ eze nwaanyị agụ arụsị na-egbu mmanwụ echi. Agadi gbara ngada n'ụdị okwu. Mkpọbụ ududo nke okuku arụsị na-eji mmanwụ ọzọ. Ududo na-edu mmanwụ ogbo. Mkpọbụ ide mmiri o mere agha ọkpụkpọ arụsị mmanwụ ji eji ire gbogbo. Mụ ududo Udogwu na meji ọja ga na meji ya ngwo. Mana a na-emeji udogwu na bụ ekwe ekwere siri ike si ọbụrụ ududo oji ama ike. Ya na manụ ka ị na-akpọ m n'ekwe, naanụ ka ị na-ezu m na-abịa, naanụ ka ị na-akpọ m n'Udogwu. Mwe na-agwa gị gebe ndeke nụrụ m wee kwugwu osisi ụkọ na ngedere gị ugwu. Udogwu gebe ndeke nụrụ elu m wee osisi ụkọ na ngedere gị ugwu ebe na-egwu ogwu mmanwụ. Igwe dị young bullet bigozi. Akịka na-ata mmanwụ mana ọ na-ata ogwu mmanwụ. Ọkwa ọgbaji agụ mgbada agwụba na amabi ya. Young bullet Udogwu. Udogwu na-eme ka ntị eme ụbọchị gburugbo. Ha nụburu isi gburu agba hidi ije eje mba anabịa. Oke ikuku na-eku n'ikpe agụ. Ube asụrụ na mba ọda na mba. Akata ka onye ji mkpọnwụ. Osisi gị m nụrụ ụda ya egbu na m. Na-agbacha agbacha eji ete ete agbụrụ mgba. Mana ya ete amacha dike ji ọgụ n'isi. Mgbe a na-egwu a na-ete ka nwata jiri n'ọgụ egberegbo gwuo ogwu ọgụgụ elu. Mana ọnụ ọ bụ nke egberegbo ọjụba obodo ọgwụ ka nya bụ ọgụ na-adịdị. Ana m anụ ka ị na-akpọ m n'ogbo na-akpọ m n'ekwe. Na-akpọ m na-aza gị. Iwe na-akpọ mkpụkpọ ego obi na nna nka. Ndị mụ na ba na-agba mma mgbe ụgbọ. Emeri ọnwụ na nwanchi. Udogwu ijere foto na nwanchi. Ịkpawa nwamba dị ka ọ bịakwuo. Ịkpawa na agụ na-ada aja agụ na-ada aja Udogwu. Ịkpawa akaba zuo oke na mmanwụ na ọkwa ezu oke adịrị ude na atọ dụọ ngịga. Ịkpawa n'okwu anya ọnụ nyekere poto. Ije mụ na ya dịkwa n'egwe. Ịkpawa ezi ichi wa kata gbawuru enyi. Fediri ka ugbo n'ume Owere ebe anya Udogwu ma kata gbawuru enyi. Ịkpawa mkpọmkpọ onye ma ọnya akụ mawara ogbo ikuku ngwọ. Ka ọ bịakwuo ọ bụ ịkpawa ọkpụkpọ awọrọ dike. Ọkpụkpọ mmanwụ n'isi ama Igbo mmanwụ dị igwe n'ike aja ogbokpụrụ ma mgbo. Udogwu nyere m ọhụọ mmanwụ. Eze dike nyere m ọhụọ mmanwụ si m jide n'aka. Mụ kwuwe ekwuwe n'okwu dị n'ọnụ. Mụ kwuwe ekwuwe n'okwu dị n'ọnụ maka na ọ na-eme egwu kwuru obe na kwuru. Egwu kwuru ijela kwuru egwu na ijela anaba. Mmanya kwuru obe na kwuru mana ọ na-eme mmanya na obe na ma na na-abịa. Ị ga-agwa m ka m ga-agba mmanya. This is your favorite station, Njinji Media TV. Follow us on YouTube, Facebook and Instagram. Also remember to subscribe to the channel.